should not. My brother, my sister, you don't go up a work. Every friend in the name, everyone at Potu, if you love a work and a chanja. Ndị amalifebu radio advert maọbụ television advert obere oge ndị na-ere ọgwụ eburubịa madam oga sista broda ezo na-amịghị amị ọ na-eme ị na-aga n'ụzọ ị na-eme ifele ọ na-eme ị na-aga ije isi ga na-ekwupe ekwupe ngwa were ọgwụ a gbarụtụ shot n'ụtụtụ gbarụtụ shot n'abalị ị na-ekwu ụra ị na-alawa ụra n'abalị ọ dị ka katapila ọ na-aga azọ madam oga unu efozi n'eze gbanye ọgwụ awọm wọta shiekie kpolie n'ọnụ n'ụtụtụ kpolie n'ọnụ n'abalị ụkwala nta tuku tịkọ kpọrọ ọgwụ a n'ọnụ elikwe n'ife ekwukwe n'okwu ekwukwe n'ume idol Igbo bụ Igbo mma na nwatakịrị nkụ n'aka bụ Adigbo Success. Biko follow me on Instagram, Facebook na all social media platform ọ na-eme ọfụma ọ na-akwanyite mgbasasụ Igbo n'ụzọ pụrụ iche obere nwa ka ọ bụ mana ihe dị ya n'ime buru ibu Adigbo Success 1 ya gaziere uru daalụnụ